ikwu maka okwu ntabire. Okwu ntabire dị iche iche. Okwu ntabire bụ tongue twisters. We want to look at tongue twisters in Igbo language. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. The woman that makes clothes is crying that a hen has laid an egg on the clothes she has made that is on the bed. Aqua is cry. Aqua is cloth. Aqua is bed. Aqua is egg. Let's take it again. I'll take it gradually. Maybe you can go with me. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ọ kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ọ kwara akwa dị n'elu akwa. Well, let's see this one. Papa Peter patara popo panye Papa Paul. Papa Paul apata popo panye Papa Peter. Papa Peter patara popo panye Papa Paul. Papa Paul apata popo panye Papa Peter. Papa Peter patara popo panye Papa Paul. Papa Paul apata popo panye Papa Peter. Nke pụtara na Peter's father carried popo and gave to Paul's father. Paul's father carried popo and gave to Peter's father. Papa Peter patara popo panye Papa Paul. Papa Paul apata popo panye Papa Peter. Ngwakwuo ya, Papa Peter patara popo panye Papa Paul. Papa Paul apata popo panye Papa Peter. Kedu okwu ntabire ndị ma? Papa Peter patara Papa Paul in the meeting.